eziokwu echi dị ime were ya ma ihe ọ ga-amụ ma ọ bụ ihe ọ ga-amụ. Ekelela gị Morocco mmadụ ka na ọ ga-adịrịrị gị mma na egwu a niile ịpịapụtara wee na-adụ ndị mmadụ ọdụ. Anyị kenekwara 77 kene Obili Igbo na ụmụ egwu a niile ha ji wee kụzigasịala anyị ụmụ ihe dịgasị iche iche na Solid FM akara 100.9 ọkwa ya ka ị na-ege. Ebe a bụ ebe anyị na-akwalite asụsụ omenala Igbo na ndụ ọma ndị Igbo na-ebi ihe dị iche iche ịgbasa ozi n'ụzọ preach n'ụzọ ka mma ị ga na-enwe anwụrụ. Ya mere anyị ji akpọkwu gị nwa afọ Igbo dị na-atụ atụ na-atụbata atụbata nke ọ bụla ị na-eme buru ya bịaba ozigbo ozigbo n'ụlọ nke iri dị na Savage Crescent na GRA obodo Enugu kpọmkwem. Ịbata n'ogbe anyị na obi anyị ijebe na ngalaba azụmahịa anyị ka gwa gị ihe a na-ewepụ n'anụ wee rie ya. Bịanụ kwadonu nke anyị na-eme, kwadonu Solid FM, kwado Kpakpando nke bụ ihe ndị Igbo. Abụ m Chizzy Ani. Ọkwa ịmara na mba ụwa ọbụla ị nọ ugbu a na ị nwere ike ịpịpụta akara Solid FM, ya bụ nke nwa bekee kpọrọ app. Ịnọgodo na-agụ n'ebe ọbụla na mba ụwa ịpịpụta ya tinye n'ekwentị gị, ya bụ app Solid FM app. Ị na-ega n'ebe niile na mba ụwa. Ịchọkwa ige Kpakpando TV, ị ga-ejebe ozigbo ozigbo na YouTube. Iruo na YouTube nwanna ịchọọ Kpakpando TV. Ụmụ ihe niile nke anyị na-eme ebe a na ihe dị iche iche eji akwalite omenala, asụsụ omenala, asụsụ Igbo na ihe ndị ọzọ dị iche iche. Ndị Igbo gbara ọkpụrụkpụ ebe a ka ị ga-afụ ya wee na-enwe anwụrị na-ekiri Kpakpando. Ilu ebe a echefuna ịsọbskraịbụ ka o wee bụrụ na ihe ọbụla ewetara ka ị wee na-afụ ya n'efu. Ọzọkwa, abụ m Chizzy Ani. Tata pụrụ iche gwa ụmụ Igbo niile n'ebe ọbụla ha nọ n'ala Igbo, ha nọ na Ebonyi, Anambra, Imo, Enugu na akụkụ ụwa ọbụla ndị pịpụtagoro akara Solid FM, ya bụ aapụ anyị, tinye n'ekwentị ha. Gwa ha ka ha buru oche tinye ya na Solid FM na akara 100.9. Ihe anyị ji pụrụ iche, anyị nwekwana onye iche, onye Chineke gọziri agọzi n'ụzọ preche wee ye ya amamihe, tee ya mmanụ, o wee nọrọ ebe ahụ wee na-akwalite ọrụ aka ndị Igbo, na-agọzi ndị Igbo dịka Chineke ji wee ye ya ngọzi. Ana m ekwu maka onye ụkọchukwu Chukwudike Okwu. Ọ bụ ya bụ onye chọpụtara ihe gbasara ọla mma Afrịka n'obodo Enugu. Yawa na-anọchite anya ya nke akpọ Real Values ọla mma Afrịka n'Enugu. Nke a ga-egosi gị na ihe gbasara ihe omenala nakwa ihe gbasara ndị isi ojii dịka Chineke si ka anyị na ọ na-echu ụra nke ukwuu. Ọ bụ ya bụ onye Chineke ji alụ ọrụ na St. Anne Parish, Amori nke dị na Kano West. Anyị wee na-asị onye nsọ anyị ekele gị, kene ndị Igbo. Maazị Chizzy, Chineke gozie gị n'ebe anyị mma mmanụ ka anyị ga-enụ ntị ka nke taa ga-esi wee dị. Ọ dị mma, nke taa ihe anyị ga na-ekwu kpọmkwem bụ onwe mmadụ iju ya afọ. Ụfọdụ ajụ na onwe ha, jụọ omenala ha, anyị amaghị ihe kpatara ya. Ụfọdụ ka Chineke si kee ha eju ha afọ, anyị amaghị ihe kpatara ya. Ya mere anyị ji wee sị ka onye nsọ ya na Chineke na-akpa bịa gosi anyị ma ọ bụ kọwara anyị gịnị bụ na mmadụ ga-anọrọ onwe ya agaghị eju ya afọ, dịka onu ji mara na ọ bụ ya bụ isi afọ kwaba okwu na Real Values ọla mma nke Afrịka. Gịnị bụdo onwe mmadụ nọkọta nke si na be ya maọbụ onwe ya maọbụ ka ndị be ha si eme maọbụ obodo ya agaghị eju ya afọ. Onye nsọ ka ọ gara anyị nke a. Maazị Chizzy, ekenekwa m gị ọzọ. O nwere otu onye nkụzi kwuru okwu gbasara ihe a mgbe anyị nọ n'ụlọ akwụkwọ. Afọ ya bụ Khalil Gibran. Khalil Gibran sị na ya bụ onye njenje n'ụwa, ya bụ onye njem, mana ka ha na-eje na-eme nchọpụta, ma nchọpụta na ọ bụrụ n'elu ka a na-amị ya, na ọ bụrụ na ka a na-emezi ya, na ebe a na-afụzi ya bụ n'ime onwe ya. Nke a wee gosikwa ihe ofu onye nkụzi amamihe a na-akpọ Socrates kwuru na mgbe ochie. Ọ sịrị n'oyibo, ọ sị, man, know thyself, for an unexamined life is not worth living. E gwaziri onye nke ọzọ
a na-akpọ Martin Heidegger. Martin Heidegger kwukwaziri okwu dị otu a wee sị na mmadụ ejigolo nchọpụta wee chọpụtasị ihe niile na-efe n'elu, chọpụta nke niile dị n'okpuru ala, chọpụta nke niile dị n'okpuru osisi, ebe niile ha dị na, mana nke feziri ahụ nchọpụta bụ nke dị n'ime onwe ya. O wee dị mkpa na ọ bụ na anyị na-ekwu okwu dị etu a na mmadụ kwesịrị ichebere onwe echiche, mara ka ihe ahụ ha na-achọ n'ezi ma ọ dị n'ime ụlọ, ma ihe ahụ anyị na-achọ n'oke elu ma ọ dị n'oke ala. Ọ bụrụ na isi m kwuo na ndụ ndị Igbo, nsogbu kachacha nsogbu nche na anyị na-enwe kịta kpatalụ eji wee dịka gasị na ikwu ọmazi bụ na owuwe ndị be anyị ejughị anyị afọ. Na onwe anyị ejughị anyị afọ bụ na nwa ozi ihe ọbụla ndị be anyị ji mara onwe ha kpọrọ mkpa, maka na ọ bụ na owu anyị jụrụ anyị afọ, anyị ga-na-emesi ya ike na-eme ya. Abịa n'iri nri, ịchọba nri ndị eji mara ndị Igbo lie ya dịka Chukwu si kee ya, ị na-enwe aṅụrị na iriri ya. Abịa n'ịgba egwu, ịchọba egwu eji mara ndị Igbo, ị gbaa ya, kụọ ya, ọ dịrị gị mma. Ị bịa n'asụsụ eji ama ndị Igbo, ị sụọ ya, sụchie ya ike, were obi gị sụọ ya, maka na ndị Igbo sikwara na ọ na-abụ onye na-alachaghị ọnụ ya ụgbụrụ alacha ya, ọ na-abụkwa na onye amaghị ka ọha eburu ya gafere ama nna ya. Ọ dị m ka ọ bụ ihe ndị anyị niile merụ anyị ji ọnọdụ ka anyị nọ taa, maka na Okeke chọrọ ka ọ dị ka onye ọcha, Okafọ chọrọ ka ọ na-eme ka onye ọcha, Mgbonkwo chọrọ ka ọ na-asụ ka onye ọcha, ka ị na-emezi ihe ndị a niile ebezi ka nke gị dị. Onye nsọ o nwee ike ikwu ihe a, mana anyị ga-eweta ihe kpatagodoro ihe a. Ụfọdụ na-alụta aka na ụnụwa bụ ndị Chineke tere mmanụ jee na-alụ ọrụ si na kemgbe Kraịst bịara na ihe ochie abụgoro ihe agbanwere. Ụfọdụ gbado ya ụkwụ, ụfọdụ ndị ụlọụka ọgbara ọfụ, nke ụnụwa bụ nke ochie. Anyị ma na mmekọ nke unu na ndị omenala ka o si adị, ndị obodo ebe unu hibere ụlọ nsọ, mana ndị ọgbara ọfụ si na ihe niile a na ihe nna nna mere na ihe ndị ochie mere, ihe a niile na Kraịst ewegoro ya wee na eluigwe na ọgbawogo ya, na ọbụzi ọcha igbute otu anyị na-eme nke ọ bụ na afọ si mebezi nọọ ihe gbara ọfụ na-emezi. Ọ bụrụ iche na ọ bụghị ụka butere ihe a? Echeghị m na ọ bụ ụka butere ya, echekwa m na ọ bụ aghọtaghị ya, maka na onye na-ekwu ihe dị otu a ọ chetakwa na ofu Kraịst ahụ sịkwa na ya abịaghị imebi iwu nke ndị nna nna anyị ochie, iwu nke ndị amụma ndị ochie, na ya bịara imejupụta ya. Ọ bụrụ na ofu Kraịst ahụ kwuru nke ọzọ, ma akwa na ofu akwụkwọ nsọ a ka e kwukwala nke a. Ọtụtụ oge Kraịst na-akụzi nkụzi, ọ na-alụta aka na agba ochie. Agba ochie na-emejupụta agba ọhụụ, agba ọhụụ na-emejupụta agba ochie. Anaghị m asị na ihe niile na a ga-ekpokọrọ ya wee tinye. Mgbe m bịabụla ebe a na nkịtị akọwara m ihe ndị ọfụma. Ọ bụrụ na otu a ka ọ dị, onye ọbụla kwetere ma kweta nke ọma na ọ bụrụ iwu ihe niile ndị Juu na-eme mgbe Kraịst bịara ka ọ bịa jide kagbuo. N'izuụka gara aga o nwere ihe a gụọla anyị n'ozi ọma banyere ịtụ ụtụ. Ndị na-ana ụtụ bịakwutere Kraịst wee na-ajụ ya ka ịkwa mgbe ị ga-atụ ụtụ nke gị. Ọ dịrị anya jụchaa ụmụazị ya, o kwesịrị ka anyị na-atụ ụtụ dịka ụtụ isi dịka ndị amụrụ amụ ka ọ bụ ndị mba ọzọ ndị bịa na-akwụ. Mana Kraịst mechara ihe ndị a niile sị ya jee gbute azụ na mmiri, wofute tinye aka n'ọnụ, ị ga-afụ ego debe ahụ, kwụọ ya ka e wee mejuo iwu ka o si wee dị. Dịka nsi okwu bụkwa mgbe m bịabụrụ na mbụ, Kraịst na-eje ebe a na-agba akwụkwọ, Kraịst na-eje ebe a na-eme ọtụtụ omenala ndị obodo nke dịbụ ọdị tupu ọ bịa. Ịma nji maka na ọ bụ na anyị jebere ụka ka anyị na-ekwuru ihe ndị a ọzọ nke anyị na-eme kịta aka ụfọdụ ọ bụ ya ka mma. Ụfọdụ soro na-abịa na-eme mmemme ndị obodo na a na-eme nke a na-eme nke ọzọ. Gịnị na-eme na anyị na-agba Krismas? Gịnị na-eme na anyị na-agba Ista? Nke bụ na-ejigoro mpụ na alụla ndị iche iche ọmalụ ka anyị gwa na onwe anyị eziokwu. Ekwubere ụmụ ihe na-eme maka na ụfọdụ ụlọ ụka ụfọdụ na-ele ma akwa eji eficha iru, ele ma mmiri asị na-agọzi. Ewezikwa ndị na-ele ọbara Jesu asị na na-ele ọbara Jesu, anyị ama ebe ha si na-agbatagasị ụmụ ihe. Mana eje na omenala onye weta mgbọrọgwụ nke Chineke kere were ka o ji saa ya, gbaa ya mmiri, si banye ya na-aṅụ ya, na o nwere ike ịsachapụ gị ihe na-eme gị. Asị na onye a na-agwọ ọgwụ, mana onye a ga-eje zụrụ mmiri esikwara si na ọbara Jesu. Ihe anyị na-ekwu ihe a bụ ọ maka na ndị be anyị anaghị ekwusi ya ike mere na ya ekweghị n'ime onwe anyị, ka ọ bụ na
ndị nke bịara abịa wetara ya omenala ha haziri nke ha dee ya n'akwụkwọ na-ekwusi ya ike wee obi isi ike onwe ha ju ha afọ dịka ha si eme mana nke anyị ejughị afọ gịnị mere na nke anyị maka na ọ na-ewutegasị na anyị ma ihe a mana anyị adịghị eme ya anyị mana ewu uru Chineke kere anyị na ihe anyị akwụkwọ dị iche ihe amamihe dị iche iche ịgwaga anyị ka n'ogbe oge bịara amamihe ndị be anyị ji ahazi obodo na-edu onwe ha na-achị onwe ha mana mgbanwe na-abịazi ụfọdụ na-asịzi n'ozi ọ bụrụ na onye na-enwe ka ya si wee nsogbu ọ bụrụ na onye isi ụlọ ụka ya bịa ha tinye ma ezinụlọ ụfọdụ tupu ha eme ihe oge ụfọdụ tupu ha sie ofe a nara eji akpọ onye isi ụlọ ụka na a chọkwara itinye ọgbọnọ di ya si ya itinye ọ bụ ya tinye ụfọdụ were ụwa ha niile tinye n'ụka anyị wee na-ajụ gịnị mere gịnị kpatara ọ maka na ndị be anyị amaghị uru dị na ala anyị na ihe Chineke ji jee anyị mma nwanne m dịka anyị si wee kwuo ọ gwa ihe a yọrọ nle n'ebe anyị si na ihe yọrọ nle ofu onwe mmadụ ejughị ya afọ ahụ kpatara ihe ndị a niile maka na ọ bụrụ na uwe anyị jụrụ anyị afọ anyị ga-ama na o were ihe ndị a niile a na-emekọta were ka anyị si emebi ya n'oge gboo anyị kwesịghị ịhafụ ka ha niile nwụọ anyị ma na mmepe bịara anyị ma na akwụkwọ bịara mana matakwa na ejighị akpata itufuo abụọ gara ya ọ bụ na ya ị ga-ejizi maka na igote moto ọfụ palize nke iweburu na mbụ tufuo chetakwa na o were mgbe ọ ga-agba ruo ịchọwa moto ha ihe nji ekwuola ya bụ anyị maara na akwụkwọ dị mma maka na onye kpọọ nkata ya mkpọkọrọ ọbata obi were ekpola afịfịa ọ ihe a ka anyị na-eme tata anyị maara na ụka dị mma mana na ụka dị mma abụghị na ndị be anyị bụbu ndị ọjọọ tupu ụka abịa dịka m siri okwubo mgbe m bịa na mbụ a sị m na ihe anyị chọdebe n'ụka ya na Kraịst bụ onye nzọpụta ụwa niile Kraịst abụghị Kraịst maka na ọ bụ onye ọcha Kraịst bụ Kraịst maka na ọ bụ onye nzọpụta ụwa niile ihe ha naghị Kraịst ahụ anyị soro ụzọ nke Kraịst ahụ ihe ndị ọzọ niile adabaghị ego maka na ya bụ mbido na njedebe nke ihe niile ka anyị si ome ozikwa ya nke ahụ bụzi obere okwu mana mmadụ ga-akpọ owu ya mkpa owu gị ga-eju gị afọ iji ghọọ maatụ anyị na-ejezi kọtụ kịta mara na ezinụlọ ọbụla jere kọtụ je kpezie okwu ahụ adị ekpezinata ya ekpezi mana n'oge gboo ndị be anyị were ntọala ọ bụ ndị okenye bịa dowe ntọala ezinụlọ ya bụ nke ha oyibo kpọrọ nuklia famili bụkwa nke a na-akpọ extended family ụmụada oge ahụ a na-abụ onye ewe ka mmadụ si kpọsa oge ịgbapụ je kpọọ onye uwe ojii na ọ bụrụ na ịbịabeghị ịma ihe m na-ekwu ada gị ha maka na ị kwesịrị ime ka ya bụ nsogbu site ebe o kwesịrị isite ihe ahụ ọ dịghị iche n'ihe Kraịst kụziri na ọ bụrụ na mmadụ emejọọ gị gị jekwula onye ahụ gwagodi ihe mere gị ọ bụrụ na ọ gee ntị gị mere gịnị gị kpọrọ ofu onye jee ọ bụrụ na oge hekwa ntị kọsara ndị otu nzukọ efu ka o si wee jiri nwayọọ nwayọọ na-aga mana taata ọ na-abụ onye nwe ha na nsogbu pịam ọje kpọta polisi du nwanne ya tinye tupu ha na mkpọrọ gịsị anyị were ego na ha enweghị ọnụ na-ekwuchitela ha gasasị obodo ya bụ okwu mmekọta jee kọtụ owe ego dị ka kọtụ si wee mmekọta wee kee ya bụ ikpe udo anaghịkwa abata na ezinụlọ dị otu ahụ mana n'ala Igbo ọ bụrụ na ụmụnna etinyecha ọnụ n'okwu onye ọbụla yọọ mgbaghara ebe o kwesịrị ịyọ taa onye nke ọta ebe kwesịrị ịta ya baala onye nke ọzọ mgbe ebe kwesịrị ịba ya emechaa nwanne amalụkwa nwanne ya ihe niile adịkwa ka ọ dị na mbụ edozie ya bụ okwu onye nsọ ihe ọzọ m chọrọ ịghọta bụ n'oge gboo n'ụlọ ụka anyị na-aga a na-akụziri ka esi akwanyere nne na nna anyị ugwu ka anyị ga-esi wee agba na amụọ ya gbagide mmadụ ibe anyị mmadụ atụ n'asị ezinori emere ihe dị iche iche n'ụlọ ụka ka a na-akụzigasị ụmụ ihe a na-egwugasị ụmụ egwu dị iche iche n'oge gboo oge gboo ahụ ka ọ na-abụ olu na ọkọchị oge anwụ na-eti ndị okenye akpọpụta ụmụaka nọrọ ofu ebe na-akọ akụkọ ifo na-agwa ka mmadụ ji tagide afọ onye megidere ka o si megide wee kwee na Chineke jide aka ya ọcha wee mechaa merie mbe ọwọcha awụọ agwaghị na awụọ niile o mechakwara taa afụfụ ya ugbu a ịga n'ụlọ ụka ụfọdụ ife a na-asị bụ mepee aka gị buru nekwa ụgbọala gị buru
nekwa ụlọ gị buru nekwa ego buru ewu onye na-akụzi na onye emekwa ihe ị ga-eme ụgbọala ahụ wee bịa ụlọ ahụ wee bịa na ọ bụrụ na imeghe ihe a ime nke ọzọ na imecha na onye a ga-ata afọ ọ na-afịa alụ ịfụ n'ụka na-akụzi ịta afụfụ a iwe na-asị omenala gboo a gịnị mere na ndị ụka agba ihe mgbọrọgwụ na ya mmebezi ya ọkachasị ka esi akụziri ụmụ anyị otu esi eme omume dịka site n'ifo site n'okwu Chineke a na-akụzibiri anyị na gboo gịnị gbawere ugbu a akwụkwọ nsọ gbawere nwanne m nwoke nsogbu karịrị kọle masị kasị na confuse ga-adịbakwa ọ bụ confuse adịbụ ebe nsogbu anyị si nsogbu karịrị dịka isi wee kọwa ọfụma ọ bụ ọrụ ndị ụka ị na-akụzi ihe ndị a mgbe anyị nọ n'ụlọ akwụkwọ akụziri anyị na ebe chọọchị ebe ụka ihe bụ ọrịa n'ụwa bụ ịkụzi omume ezi omume na okwukwe ọ bụrụ ha na emewu ihe ndị a ịma na ya dago ya bụ ụka ọbụla ebe ọbụla a na-eme ya a na-ekpe ya awụ na ọsọkwa gị na ha tụkodo ha si gị mee novena nke a na-eme abalị ọsọkwa bụ ọnụ ọgụ ụbọchị 14 dịka Kraịst chi wee bụ ọsọkwa gị tụcha olu ntabi ile niile ma ọ bụghara n'ime ha ezi omume ndị a Kraịst si na onye a na-eme mkpọtụ dịka ogene ihe nke a ji wedị oke mkpa bụ na ụka nkụzi ya bụ okwukwe bụ otu anyị ga-esi wefu Chineke anya nke ọzọ bụ ezi omume ka mmadụ si emeso ibe ya omume ọ bụla ha na ya akụziri ihe ndị a ịma na ụka adago n'ihe ọsọkwa ya kwuo ọsọkwa ya bụ n'ebe a nke ị nọ wee nụta dị obodo oyibo ọsọkwa n'ebe ya bụrụ ebe a nke ị nọ wee weta ọrụ ị na-ịchọwa kemgbe ọsọkwa ya bụ n'ebe a nke ị nọ weta mkpụrụ nke afọ ihe ndị a niile abụrụ ihe ụka bịara ime ihe ndị ụka bịara ime bụ ịzọpụta mkpụrụ obi mmadụ ọ bụ ha na ya emewo ihe ndị a ịma na ya pasị ya mana ahụ dị mkpa ka nkọwa ebe mmiri si banye n'opi gbawere dịka nsi ekwukwe na mbụ ọkwa onwe mmadụ ijughị ya afọ a na-eme anya ebe aka nsogbu niile si maka na ị ga-echetakwazi ọbụnagodi mgbe ya bụ akwụkwọ bịara ọfụ ndị be anyị maara na ọ nwere ihe na akwụkwọ dị ụzọ na-abụ na ihe niile nwere oge ya o nwere nke ha kpọrọ formal education nwezie nke ha kpọrọ informal education na nke formal education a na-ahapụ ya ka ọ dịtụgodu nwatakịrị ga-eru ahịa dịka ahụ 6 eme ka aka dete na ntị ya tupu ọ banyere ụlọ akwụkwọ gịnị kpatara eji na-eme ihe dị etu a ọ na-ajụ ka anyị na-ajụ mana ugbu a na-ebuzi nwa na-anwa ala chere na ana m abịa mgbe ahụ nwatakịrị ya nọ amụrụ ya ihe izo kwesịrị ịmụta ha bụ ndị ezinụlọ ya ihe a na-afụ na ezinụlọ ụwa ọ bịara ọmarụgodo ụwa ọ bịara nwee ike ịkpọ ihe afa mara ya mara papa mara mama mara ụmụnne ya fụ ihu dị iche iche mara ihe eji ebi n'ụlọ o mechazie ka ọ na-eto o bidozie ịkpakọ ya na ụmụaka ndị ọzọ si n'ezinụlọ ndị ọzọ onye ọbụla ọ na-abụ mgbe ahụ oge ahụ pụrụ ya esighị ike ịma nke dị njọ na nke na-adịghị ihe ndị a niile ka na-aga ọ ka na-aga mgbe ahụ o sichebe ike mana onye ka ọ na-amụta mgbe ahụ ọ ga-ebido mmekọ maka ọ na mmekọ ya na ndị ọzọ a ka ọ ga-eji ma nke ọ ga-abụ o mee mmadụ ọ bụla ajọ ihe dịka na o mere megide mmadụ maọbụ ihe ọ ga-abụ o megide nwatakịrị ibe ya maọbụ ihe ọ ga-abụ mee nwatakịrị ibe ya nwa aṅụrị ihe a ka ọ ga-abụ o mee nke ahụ na-adịrọ mma agbọjaa ya emezikwana ihe a na ọ dịrọ mma gaa ndị mma ome akụọrọ ya aka nwatakịrị ama ogo nke dị iche na nke dị mma na nke dị njọ ihe a bụrụ n'ụlọ ụka ka a na-akụzi ya ọ bụrụ na ụlọ akwụkwọ ka a na-akụzi ya ebe ka a na-akụzi ya na ezinụlọ mgbe ahụ mama na-anọ n'ụlọ ọ na-abụ papa jebe ọrụ mama anọrọ n'ụlọ na-akụzi ihe ndị a ọbụlagodi mgbe nwatakịrị a na ndị ọzọ na-emekọ ọ ga na-ebetara aka na-ekiri ha mgbe ụfọdụ nwa kpawa agwa dị agha ọjọkpọta ya pịa ya ịtarị ma ọ bụ ọfụ ka ya na onye ọzọ na-anụ ọgụ ifu ka ọ ga-esi wee gbụsịa ha onye nke maara ihe na-abụkwa ndị na-agba ọgụ nwa maka ama m na ọnwe ndị na-agba ọgụ nwa kpụrụ nwa onye nke ọzọ kụchicha ha ukwu ejebe gịnị ka m na-ekwu maka ya mgbe ọ ka ọ na-abụ ka o nwezie ka papa na mama si wee gawa mama gawa afịa papa gawa ọrụ ụmụaka niile bi n'ogbe ahụ ifu ka ha kpokọtara okpogho ha ọnụ onye nke a na-apụta o jiri ụgbọ tomato na ihe mefọdụrụ na kichin ha nche niile ekpori apụta ihe ndị a niile ihe ha na ezigbote mmụta na-aga mgbe ihe a na-eme ihe ndị a niile ka a kpọrọ informal education gịnị bụ ha na-aga mgbe ahụ eji nwa ya ana m apụtacha mgbe ihe ndị a na-eme nwatakịrị a
ma ha wetachara ihe ha rifodo n'ụlọ ha ejiri ya siwe nri nke ha mgbe ha na-esi nri nke ha ha na-akọpi ya hafu na be ha ka papa ha na ha si ebi ya mere onye ofu onye ga-eji ọbụla papa onye nke ọzọ abụrụ mama ndị nke ọzọ abụrụ ụmụaka njem ebe onye ga-eme nke ọzọ ndị nke ọzọ azụ eze amecha ihe ahụ esiwere ebufute ya onye ọbụla eriwe mgbe ahụ ụmụaka ha na-agosi ihe ha mụta na be ha sikwuta ha na-akwadokwa ụgwọ ya dị n'etiti ụmụaka na agbata obi ha ịma ya mana ugbu a na-akpọchizi ya asị gị fụbo ya gị na onye ya akpakwana gị na onye ya emekwana nke ọzọ egwu abata ụfọdụ ebe anyị na-ebido na mgbọrọ maka na ụfọdụ ezinụlọ ri nkewa maka na ụfọdụ na-eje ụka nke ọ dị mma ụfọdụ na-eje ụka ụfọdụ na-eje bi abịa na ezinụlọ asị ha na ọ bụrụkwa otu ezi kụzielụ ha n'ụlọ ụka ịfụnanya ha adịghịzi ọkebaba nkewa ahụ ga-adị mana ịma na ihe a na-agwa gị dịka ndị Igbo si is a process mana nke kacha mkpa bụ na ndị mmadụ amaghị akpọrọ ya informal ya bụ na ahazighị ya ahazi mana ụmụanụ otu a ka ndị nna nna anyị ha mgbe gboo ji wee zụcha ụmụ ha ka ha na-eme ihe ndị a ọtụtụ mmụta na-esi n'egwu were aga ọbụlagoro n'ụlọ akwụkwọ taa ha ka na-eji egwu akụzi nkụzi ọ mgba nke ọ ga-agba ha giche ndị ahụ ha si egwu agụbazie kpakpankụrụ pie mkpụmkpụ ogene kpọ ogene ogenege onye na-akpọ ogene kpọ ogene ogenege mpiyo ele mpiyo ihe ndị a niile bụ ụmụaka na-amaghịzi kịta gịnị ka ha na-eme ka ihe ndị a niile na-eme ị ga-ama na ọ bụrụ na ofu onye akọcha akụkọ a ga-eme atụpụ ya onye ọzọ onye nke ọzọ ahụ akọ onweze ka esi wee tụpụ ya nwatakịrị ahụ amaghị akụkọ ọ ga-akọ ọ na-alụọ n'ụlọ o je jụọ papa ya kedu akụkọ ọsị akọrọ ya akụkọ papa ya na m ya akụkọchaziere ya ọ bịazie echi onwe ihe ọ ga-akọ gịnị na-eme mmụta ha na-aga ihe ndị Igbo kpọrọ kreativiti nka a na-abata ya n'isi o nwee ike ichepụta echiche nke ya nwee ike ịkọpụta akụkọ nke ya mana ọ bụzi na otu o si wee dịrị taa ebe a kpochipụrụ ụmụaka na palọ ha na-ekiri TV ọkwa eziokwu na ihe dị otu ahụ ka a na-emekwa n'ihe anyị na-akpọ ihe onyonyo anyị na-afụzi kịta mana ihe dị iche bụ na nke ọzọ ụmụaka ji aka ha emepụta ya nke a bụ nke emechegoro eme ịfụzie na nwatakịrị ahụ ama m wepụtawu nke ya sọsọ nke ha bụzi ndị oriri konzuma nke ndị ọzọ mere n'obodo ọzọ ka ha na-ekiri ka esi ebi ụwa ha ka ha chọziri ka ha na-ekiri na-amụtazi ịfụzie n'ụwa ahụ ha na-agụsi na TV ahụ ka ọ ga-abụ ha kiri cheche ha bezie mewezie na ndụ ha ebe ka m chere mmiri si banye n'opi ụgbọgwere ana ha che niile sikwa na uwe mmadụ ejughị ya afọ maka ọ bụrụ na uwe anyị jụrụ anyị afọ ị ga-afụgodo ọbụnagodo nke akụkọ ha niile anyị na-akọ anyị ga-nwere ike ịkọkwa ya tiekwa ya na oyoyo a na-ekirikwa na-egosi ya ndị ọzọ na-amaghị na-anya mmegbu ya mana a ga-emeriri ya na ụdị nke ọzọ uwe ejughị afọ ọ na-akpata ya na-eme ya na nke ha adịghị ele oyoyo ịfọ na otu ebe anyị si bido dịka ndị na-eme ejije ahụ ebidoro mee ejije n'Igbo n'asụsụ Igbo ole gafee ọfụma ndị ọzọ batabazie ya asị na ha achọkwara ịmaba ka onye ọbụla na-anụ ya ka ego wee bịabazie ọbụzili uwe mmadụ ejughị ya afọ ego na akpịrị ego ọ dị mma ndị Igbo kedozi ihe anyị ga-eme ugbu a onye nsọ ka onwe anyị na-eju anyị afọ tupu anyị agbapụ ekwentị ka ndị mmadụ wee gweziri ihe a ga na-atinye cheta na onye anyị na ya na-ekwu okwu na-akụziri anyị ihe nke ụbọchị nke taa gbasara ka anyị si ebi ndụ na gboo na omenala ọkachasị ka onwe anyị ga-esi juo anyị afọ bụ Reverend Father Chukwudike Okwu Reverend Father Chukwudike Okwu real ọbịa ka Chineke ji alụ ọlụ n'ọnụ ụka St. Anne Parish nke dị n'Amụrị na Nkanu West ọ bụkwa ya ka bụ isi afọ kwaba okwu na Real Values ọla mma Africa n'obodo Enugu ya bụ ọla mma Africa Real Values nke bụ uru anyị mgbọrọgwụ ihe uru anyị uru dị na ndụ anyị na-ebi nke ezigbo ya na-ajụzi biko kedu ihe anyị ga-emezi ugbu a ka ụwa anyị wee na-eju anyị afọ nwanne m nwoke nke bụbụgodị ịmata na ya nọ ebe anyị kwesịrị ịnọ na ya abụghị anyị kwesịrị ịbụ echekwa m na anyị ga-eji okwu wee chọọ ihe dọba na mmiri ezigbote ihe mere anyị ka ekike ndị Igbo onweghị ka ekwesị iji ọ na-atụgharị ya n'ihe ọjọọ ọkwa na ọ nwere ihe ọjọọ anyị jigoro ewe mme ka anyị gbaa mbọ wepụ aka ewe n'ofe tupu ọ ghara anyị aka mmadụ
ọ dị mma otu a ka anyị ga-eji wee na-apịachizi ya. Ama m na atụọla ọmala atụọla ofe ka ofe isi ala ofe. Nke mbụ bụ na ihe anyị kwuru bụ iji kwalite otu anyị si ebi ndị dị nsọ dịka ndị nna nna anyị ha biri ya. Ndị na-eme alụ dị iche iche na-agọ mmụọ na-egbu akwafe ọbara n'ụzọ pụrụ iche, ọ bụghị omenala anyị. Nke bụ eziokwu. Ndị niile ndị okenye Igbo ga-ama nke anyị na-ekwu na-ewe ndị fetachara ụmụ ihe efetagasịrị efeta. Ụfọdụ bụkwa ndị fetakwara m ụka fetazie ya, ọ bụrụzi ihe ekwuru ka a na-eme. Onye fụ ndị na-eme ụdị ihe dị otu a abịakwanasị na otu ndị Igbo si eme. Ndị Igbo na-asọ alụ nsọ, nke a bụ nke bụ eziokwu, mana oge anaghị adị ịrụtagasị ụmụ ihe niile aka. A masị ndị na-ekpọrọ Chineke ga-agọziri na atụmatụ unu tụgasịrị ofu ihe gbara ọkpụrụkpụ unu ji makwa na Reverend Fada Chukwudi Ike Oku nke o ji bụrụ onye isi na ndị na-afụ maka Real Values ọla mma Afrịka Enugu bụ na atụmatụ ama m na a ga-eji ya wee mee ihe wee na-ekwukwa ya dịka amụtara taa. Sam ekwuona na ndị na-akpọ uwe ojii na ọ bụghị iji asụsụ bekee ịgbanwee ya otu a ha si sụọ ya ozigbo mba, na-ewere ka anyị si ekwu okwu na-ekele ma ekele na ọ bụghị ịfụ mmadụ na ụmụ good evening mgbede ọma abụrụ ya asụsụ anyị nke ndị bekee ka ị ka na-akọwa. Ndị Igbo na-agbahafụ nwata maọbụ okenye ajụọ ese ka email ọlụ a na-agakwa deyo. Ndị ojiriva ebe Francis si kpọọ ije ije teje na tụshịa dịka ndị nkanụba anyị si asụ ya na ụmụ ihe dịgasị anya. Ọ bụghị mgbede ọma ewe ka anyị si eme ekeke. Ndị Igbo anaghị apụta kene mmadụ gafere, a na-ajụ maka na anyị were mmasị na ịfụnanya n'ebe anyị na-emere ka ekwanụ ndị be gị kwanụ ụmụaka epiefụtago ụmụ ihe a niile ebe iji gosi na anyị fụrụ onwe anyị n'anya nke ukwuu na-achọ ọdịmma anyị. Ọ bụghị ịpụta tụghara mmadụ good evening mgbede ọma mba, mgbede ọma gịnị ka ọ pụtara? Mgbede ọma mere gịnị? Ekele gị Sam, ekele gị Francis, ekene m Ugo, ekene m Kelechukwu, ana m ekene Ọkịja Chukwu Emeka, ọ ga-adịrị niile mma. Waba Chineke gọzie gị. Sam Chineke gọzie unu. Austin ọ ga-adịrị gị mma maka otu isi kwukwa mana ị na-eme nke gị ndị ọzọ na-emekwa omenala ha arịkọ mamịrị ọ na ọgbọ ụfụfụ. Ị mara na ewere onye na-akọtọ nke ya, anyị anọbere ebe akọtọ onye ọbụla, mana ihe anyị na-akwalite bụ nke anyị bụ nke anyị, nke ha bụrụ nke ha, nke bịara abịa. Ezi na-ekelela gị ama obi, ana m ekele gị onye nsọ. Kelezie ndị Igbo ka anyị pechizie ya ụbọchị ọzọ. Ịma na nke asụsụ anyị ga-abịa kwụsie ya ike. Chineke gozie ndị Igbo. Ọ bụ anyị na Reverend Fada Chukwudi Ike Oku nke Real Values ọla mma Afrịka n'obodo Enugu ebe a, bụkwa ya bụ parish priest na St. Anne Parish Amuri nke dị na Nkanụ. Ndị be ya ana m ekene unu, ọ ga-adịrị unu niile mma. Chineke gozie unu. Abụ m Chizzy Ani, jekwa kiri ihe niile a na Kpakpando TV nke nọ na YouTube. Ka Chineke gozie unu, ọ ga-adịrịrị unu niile mma. Ka ọ dị